Chai, ọkwa ifuru ụwa ụmụaka anaghị eme ya ugboro abụọ, anaghị eme ya ugboro abụọ chaa chaa. Ọ na-abụ nwatakịrị na-eme omume etu a, ana m ekiri ya. Oge ụfọdụ asị m nna maọbụ nne mebe nnọọ, maka na o nwee oge ọ ga-eru ị gaghị emenwu ya. Ikirie ndị na-eme ya esi ọ ihe a ka ndị anụnwa na-eme, onwe mgbe m zuzuru ihe a, maka na ụwa ụmụaka anaghị eme ya ugboro naabọ chaa chaa. Legodo ụmụaka bịara mmiri, kama ha ga-eku mmiri ha bịara wee jiri nwayọọ naba, wee tọ n'igwu mmiri, wee gwube mmiri dị n'ala, gbarụba mmiri. Mụ na onwe m bịara ebe ahụ wee sị ya na na-afọkwa m, biko, kedu nke bụ na ị bịara mmiri ị ga-ekuru mmiri nawa, ị hapụ nnọọ ihe ị bịara bido gwube egwu? Gwube egwu abụọkwa nke obere ya, gwube nnọọ egwu ka o si dị ha mma. Ha ee, mụ na onwe m wee sị na na-afụkwa na nsogbu ha gwuketere egwu na ọkwụ ha m ntachite. M wee sị ha ngwa ụna, m wee chụ ha, mana tupu ma na-achụ ha, ha agbarụchago mmiri niile, gbarụsịa ya nnọọ, gbarụ mmiri niile nke dị n'ala, ọ bụkwa nke ebe esi ekute mmiri. Ha agbarụsịgo, m wee chụ ha, wee sị ha nawa. Ọ nke a ka ọ ya bụ unu narụzie ugbu a nwa nnu na-adara unu na-eti wee na-ajụ ka mmiri ga kemgbe.